ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. A sị nka chi tata bụ ekekọtara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. A sị m na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. A sị m onye chụwa anyị ya daa, onye checha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Ife ọma ka nna asị ka o mere anyị. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. A sị m onye isi anyị na-awa àjà ya were nke chụọ. Ọ ihe m kwuru. Ise aga m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple kere na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja n'ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My vision and mission is to help people live better life. N'ụbọchị taa ejego dị na temple jee chụọ aja dị iche iche n'isi ndị enyi m, my children, friends all over the world, my partners. Ndị ihe anyị na-eme na-amasị. Anyị achụgo aja n'isi nwoke, chụọ ihe aja n'isi nwaanyị, ụmụ ọdịnala. N'ụbọchị taa anyị chụkwara aja n'isi ndị niile na-esonyere anyị na 14 days rituals anyị na-eme kwa ọnwa. Nke dị tata bụ Jenụwarị. Nke Jenụwarị a ga-akwụsị echi ka anyị akụ ya isi. Echi ka anyị enweta n'isi njedebe. Anyị ga-achụ aja dị iche iche, gbukwazị eburu dị iche iche. Ndị a ga-egbu nke aka mba, a ga-egburu eburu nke aka mba ha, na ndị a ga-egburu nke aja chụrụ n'igwe. Ndị niile nke a gbasalụ, anyị ga-esekwa vidio sendịara ha. Anyị ga-esekwa vidio sendịara ha ọfụnya bụ ọrụ alụrụ. Only ọsọ ndị so na aja bụ ndị ga-enweta vidio of etu esi achịkọta ya n'isi njedebe na their various WhatsApp phones. Then the nchịkọta ya abụrụ for general public because adị m ese ndị ihe ọrụ na social media. Ọsọ ndị ọ gbasara ndị enwe vidio. Nke ọzọ bụ echefukwana na anyị na-eme counseling every Sunday from 8 o'clock to 2 p.m. every Sunday. Counseling anyị free. Mana ọ bụrụzie n'iwe onye a ga-agbara afa, ịgba afa a na-akwụ ụgwọ maka ịgba afa anyị. Nke ọzọzie bụ ọnwa ajụjụ. Ọ bụrụ na ịbụ onye nwere call mana ị chọrọ onye ga-agbaziri gị ma ọ duzie gị ụzọ, ị bịa na Ugochitubelu na temple ka anyị nyere gị aka. Dịka m si ekwube, my mission is to help people live better life. Aga m enyere gị aka wee duzie gị ụzọ. Ọ bụgo na ị chọrọ ịlụ n'ụdị ọdịnala ma ọ bụ na ị chọrọ ịrụ alụ n'ụdị nkwubi okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, bịa, aga m enyere gị aka. Then ọ bụrụ na ị na-echa vidiyo anyị, like vidiyo anyị, share ya. Agwara m ụnụ na among our best followers, ndị na-enene vidiyo anyị, like ya, share ya, na ofu onye n'ime ha ga-eriterịrị uru pụrụ nnukwute iche na June nke ọnwa. Anyị ga-like ime ha appreciate n'ofu ofu onye eritezi uru nke ga-agba nnukwute ọkpụrụkpụ. Ọbara uru ikwu ihe mmenye ụbọchị a, mana mgbe anyị afụkọ ya na soshal midia. Then ihe nke ọzọ nye maka ya wee bịa n'ụbọchị tata bụ isiokwu anyị bụ ihe ị kwesịrị ịma gbasara ndị ichie, ya na ihe ị kwesịrị ịma gbasara ndị mmiri. Ọ maka ya ozi ihe ndị a ka anyị ji wee bịa n'ụtụtụ taa. Then before anyị gaa n'iru na nke a, ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja nke anyị ga-achụ monthly ritual nke 14 days nke a ga-achụ n'ọnwa Febụwarị, echefukwara isendịrị m meseji chaatị ya na WhatsApp ka m gwa gị ihe ị ga-eme wee sonye na ya bụ aja. Ya isendịkwa ya prayer request, ihe ndị ọzọ ka iwe nwee ike isonye. Ndị mmadụ ebukubego for nke Febụwarị. Ka abụ ọkwa dị mkpa. Isiokwu anyị bụ ndị ichie ya na ndị mmiri.
na ihe niile ị kwesịrị ịma. Ndị ichie kenụ ndị bụ ndị ichie? Ndị ichie bụ ndị ụka kpọrọ the saints. Onye ọbụla sonyegoro n'otu ndị ichie esonyego n'otu ndị nsọ, dịka etu isi wee malụ, dịka m na-esi n'ihe mmadụ ma wee mara ya atụ ihe ọ na-amaghị. Ọ bụrụ onye ọbụla bụ nwa afọ Igbo bụ onye ichie. For you to be an ichie, ka m nwere good earthly position wee matụ, ị ga-abụ somebody elevated from ordinary ofeke to onye ọkwa dị enu. Mmalụ ga-atụ sị gị na-abịa n'ala Igbo na-eji akara nzu onye na-atụ wee mara ọnọdụ onye nọ na ya. Ụbọchị na-agụ akọwalụ gị na o nwere ihe a na-akpọ nzu okoro, onye ewebere echichi ọbụla ochie n'ọdịnala, na onye na-eto a na-atụ nzu 4, ọ bụ ụzọ dibịa ụlọ tụọ 5, maka na ọ tụcha afịa na anụ ụbọchị na anọ tụzie ofu ọzọ maka chie ọ bụrụ 5. Wee sịkwa mana ọ bụrụ na onye chigoro dibịa, ichi dibịa bụ onye wagoro akpa aja. Ọ bụrụ na ị wabara akpa aja n'ọdịnala Igbo, ichibere dibịa, maka na ị ga-awarịrị akpa aja. Ịghọtara ya? Ịwa akpa aja, ụbọchị ịwara akpa aja ka a ga-ekonye gị akpa a na-ekonye dibịa. Akpa ahụ ndị dibịa na-ada eko n'akụ, ụbọchị a ka a ga-ekonye gị. Ụbọchị a ka a ga-etube ọtụtụ ugo. Ọ nnukwu mmemme ka ọ bụrụ mmemme na-ezo ezo. Ụfọdụ ndị ikwu nne gị na ndị ikwu nna gị na frens gị ga-anụ ya. Ụbọchị anwa ọ bụrụkwa onye rụrụ agwụ bụ dibịa. Ịghọtara ya? Mmadụ ya arụcha agwụ ka na-atụkwa nzu 4 ma 5. Ịghọtara ya? Mana ịwa ha na-akpa aja, ụbọchị a ka a na-echi dibịa. Ịmara etu esi eji echi ndị ụkọchukwu echichi na katedral, ụbọchị a na-echi ha dikin, ụbọchị a na-echi ha reverend, ụbọchị a na-echi ha reverend fada. Ụbọchị a ka ọ ya abịa bishọp ga-anọ na ochie, yirikwara ring ya, bone of sense ya, ha ga-abịa na-ekisi ring, na-show royalty to the bishop, the episcopate of the diocese. You know? So for that reason, ụbọchị a ka a na-echi ya. Etu a ka ọ dị n'ọdịnala for ichi dibịa. So ọ bụrụ na iwu dibịa na dibịa mara gị, nwanne, a ga-emerụ all the processes. Ịlụcha agwụ, ịwa akpa aja. Ịwa akpa aja eziokwu na ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ na-asị na ha bụ dibịa taata awụrụ akpa aja, mana ịwa akpa aja dị compulsory. Ịwacha akpa aja, emechaa mmemme a na-eme ụbọchị a, ụbọchị a ka a ga-akanye gị ihe niile na ị ga na-ekwu eziokwu mgbe dum. Mana ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ kịta bụ ndị agbara ọrụ adịghị emezi ha properly mentor. Ọ bụrụkwu na a na-awa akpa aja, ụfọdụ anụbere ụdị ha nkwuru bifọ, mana ọ na-aza dibịa. Awachaghị akpa aja ka ihe niile, ụbọchị a ka ị ga-ebido tụgba nzu line 7. Then ịtụwacha 7 na ọ bụrụ na ichizie ọzọ ịtụgba 8. Then ebe a ka ọ kwụsịrị. Mana ọ bụrụzie na ọnwụ gị nwachiri ụdị ọzọ karịzịrị karịa ụdị anyị nwa na-echi bụ ndị chiri ọzọ ana, ịtụwa 9 nke 9 na-abụ nke ị tụrụ ana because e nyere gị ọfọ eji agwa n'okwu. Ọ nnukwu ọzọ. Ụbọchị a na-echiri m ọzọ, ndị ikwu nne m butere ọfọ, bute ụmụ ọkụ. Ụbọchị m mee akụwa ihe gbasara obi ma ka m egosi ihe a na-akpọ ụmụ ọkụ. Onye na-awụ sign of authority si n'ikwu nne wee bịa. Ịghọtara ya? Ka arụ nke iji agwa n'okwu. Ọ nnukwu ọzọ eji aka nka, ọ nnukwu ọzọ karịsịa ọzọ niile, maka na ị nwere greater responsibility. Ihe ndị ọzọ mere eze ana, onye chiri eze ana ahịa eme nke anwa ga. So ihe m na-achịkwara den onye ichie, den mgbe i chichara ọzọ anwa, iburugo ana onye ichie, iburugo onye nze chi ọzọ, a na-anabata gị n'otu ndị ọzọ na iburugo ana ichie. Ọ bụgoro na ihe nwere obodo unu nwere igwe kabinet, ọnọdụ ọzọ a ka esi ahọpụta ndị ga-anọchite represent each clan na kabinet igwe. Ịghọtara ya? So iburugo ana ichie. Etu ahụ esi wee nweta ji onye ichie awụ onye elevated among other normal people. Ọ bụrụ ndị ụka nwekwara something similar to that.
ndị ụka nwere nke ha kpọrọ night. Onye night dị higher elevated according to the church teaching and tradition, na ha bụ ndị na-anụrụ ụka ọgụ, so ọnọdụ ha dị higher than ordinary onye laity. ịghọtara ya? So ọ ihe kwesịrị ịma. So ihe ji wee were earthly ịkọwa ihe gbasara ndị ichie ka i wee ghọta etu ọ dị na mmụọ. Then ọ bụrụ iwu na onye ọbụla nọrọ mmadụ ụwa bụ onye ichie. Onye ọbụla nọrọ ụwa, ihe ọ pụtara bụ na onye a nọrọ ụwa na o nwere ihe o melụ ọ dịchara perfect na ya, enwenye ya another opportunity ka o reincarnate ya again using another earthly clock, another body, ka o wee perfect ya in that area, ka o wee tozuo oke iso n'otu ndị ichie. So the highest point any human spirit can mature here on earth is to become an onye ichie, so n'otu ndị nsọ. ịghọtara ya? So onye bụ onye ichie. So onye batara ịkpọtụgoro chi onye ụwa, chukwu onye ichie onye ụwa gị, a ga-asị gị chukwa ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị. Ndị a bụ ya great ancestors. Ndị a bụ ndị gbagoro ọsọ ndụ n'ụwa. They understand the pains you are passing through now because they once live here. Now onye ọbụla nwere ndị ichie nwoke na ndị ichie nwaanyị si n'ikwu nne ma ikwu nne ya. So it's important for you to always align yourself with them, make peace with them, recognize them, ka ha recognize ya gị, maka na ha bụ spiritual force gara back gị. Otu ndị ichie bụ onye ahụ anọrọgo na higher decision making body in the spiritual realm. O sonyego n'otu ndị na-ekwubi ihe na-eme. Enwelu ndị angelu nke Chukwu agwago m na earthly governance bụ prototype of ihe nwere the spiritual realm. Gwakwa ụnụ na Chukwu okike nke pụrụ ime ihe dị na-abụ onye na-akpọ n'isi mmadụ maka na ekere ọrụ eke. Enwere ndị angelu nke Chukwu etu esi wee nwee the police and the judiciary ndị ga-punish any defaulter of the land, tinye onye a na nga without even onye isi a na ịma. ịghọtara ya? Etu a ka Chukwu okike si wee nọ n'elu na-receive onwe throne, blessing, as in na-receive onwe otito niile. Ndị niile o kere eke nwezi entities of powers, 9 choirs of angels, 24 elders, ihe anọ dị ndụ, ndị egere na ndị mbụ, ndị a na-ekanta na ezumezu mmụọ dị iche iche. Ihe niile bụ entities of powers, principalities and powers. Mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi. Ndị niile bụ cadres of power. Ị nwere ike iji earthly quantification bụ na-enwere minista, nwee pamsec, nwee gọvanọ, nwee local government chairman, nwee councillors and rest of them down to the councillor. Any now cadres of power of government. Etu aka ọ dị na mmụọ. So once you know the people that in above, then imani nwere Abraham dịka nna dịka ndị Bible na-esi ekwube. Now ị kwesịrị ka ị align onwe with the forces, your ancestral forces. Ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị, maka ha abụ ọnụ ga na-ekwuru gị na mmụọ na onye abụ onye nke anyị na nwa abụ nwa na-erube isi. Onye agbata na o nwere ụfọdụ ọrụ mmụọ a ga-alụwa asị gị were mmanya were ọjị jebe n'ikwu nne gị ka ha kwubiere gị okwu. Maka na ndị a dị ndụ represent the dead. Ụfọdụ n'ime ha jikwa ọfọ ikwu nne gị, etu akwadokwu n'ikwu nna gị. So ihe na-achị weta ebe a bụ the importance of you from time to time. Ọ bụrụ iwu, ọ bụrụ ihe ọbụla a gwara gị mee na be dibịa ọ dịghị ka asị weta ego. No, at their little comfort zone, iweta ọjị ma ọ bụ na ị n'obodo oyibo na-enweta ọjị, I understand. Ị nwere ike ọnwụ niile enweta hot dị very common. Even if ị nwetara white hot, ụdị hot ọnwụ na ọwụrụ ịgba ya na short, ịkpọkụ echi gị si ebe atụọ nkwụ na anara nkwụ, ịtụsa nkwụ na anaba otu, ịkpọọ ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị ezumezu tụsara ha nkwụ. Kpọọ mmụọ niile na-anaghị oke, mmụọ niile na-atụghị anya ekele n'aka, tụsara ha nkwụ. By so doing, ya gosi paying homage, ya ị na-egosi na ị recognize their existence. Ị na-egosi ụmụ nwatakịrị na-erube isi ịmara ha nọ, ịmara that their ancestral land ibi na ya taa bụ ha nwa bụ ndị gbara mbọ wee zọtịa. So ọ na-abụ mmekọta mfu ndị ofeke na-asị na ha chenji ya sọnem anụmamụ ha. Ị na-echenji sọnem na ụdị ka iwe gbanahụ
ntaramahụhụ so gị wara ka bi na ya inheritance. Ghọtara ya? So they are the one that labor for nwa tokwu otokwuru till no ruo ya fada till no anaghị eruo gị aka. So you're supposed to recognize them, ndị buru gị ụzọ. Ghọtara ya? So bido taa, ọ bụrụ na ịbụ onye adịghị recognize your ancestors, biko iwe wena gị, bido taa na-awapụrụ ha ọjị, bido taa na-atụpụrụ ha nzu, bido taa na-atụpụrụ ha edo, ka ha wee na-edu gị na-eje na-abata. Nke a bụ ihe ihe emeriri, ka agba ofu. Ọzọ ihe emeriri bụ na ọ bụrụzie na aka adịghị mma, ọ nke bụ nke ịgwa nke nweghị eziokwu, ịnọ ịgba afọ. Ọ bụrụ na afọ agwara gị gboro ha anụ, ọ bụrụ na ị nwere ego igbu anụ, ime na aka gọm n'ebe ha nọ, mgbe onye bụ anụ tụọ onye bụ aja, maka na aja karịrị ọgwụ. Aja ị na-achụ, aja a na-achụkwa na akwụkwọ mbọsị m kọwara gbasara aja. The important of aja ị na-achụ bụ ka ị wee mee saraka, gbasapụ aka, maka na onye na-agbasapụ aka na-eresi. O nwere ihe a na-anata site n'aka ntagide, giving. Mgbe anwa ịlụtalụ na all those elements. Let me tell you one thing. The problem human being nwere na mmadụ che nọọsụ ya na-eto Chukwu. Ihe niile kere eke, both the living and non-living things, they are all praising the Almighty Father. Now, mana abịa n'ihe niile kere eke, also human bụ ndị enyere mandate ka ha jiri aka ha kọpụta ihe ha ga-eri. But for those lesser animals, call them the ants, the birds, the whatever, Chukwu okike ekechago wee tụọ ga-adị. Mmadụ na mmadụ ga-achụta ihe ọ ga-eri, mmadụ ga-ewetakwa ihe ọ ga-eji wee chụọ aja. Site n'ihe anwa mmadụ ji wee chụọ aja, ka Chukwu okike si na ya wee na-efidi ụmụ lesser animals ndị enwere ubi maọbụ ọba. Dịka akwụkwọ nke ndị ụka ọbịa si wee kwụsị na Chukwu okike kere ndị ụmụ elementi nọ na mmiri na ụmụ nnụnụ nke igwe, na ha enwere ubi maọbụ ọba, mana Chukwu na-azụ ha nri. Ọ na ịmara na mgbe ị nyere aka wee na-azụ ihe okike Chukwu okike kere, na Chukwu okike na-afụ gị, ịmara na ị ga-enweta blessing. Ịmara na dozie ihe okike Chukwu anwa na-erite oke na aja ị na-achụ ga-eso na-asị, o Chukwu okike kere dịrị gị Ahaize Ezana, Ahaize aha gị, n'iso wee weta ihe eji wee chụọ aja nke mere ka ha nwee ihe oriri. Etu Chukwu okike si wee program the world is that aka nnikwa aka ekpe akwa aka nni. Atụrụ anya na mmadụ bụ mmadụ ga na-achụ aja site n'ụzọ dị etu a. Ụmụ ants, animals, lesser animals will be feeding. And when those lesser animals feed, they will give glory to Almighty Father, and Almighty Father will bless you. Example, ọ bụrụ na ịbịakwutere m n'ịma onye mbụ, iwe ebe na my house wee for my children or my sisters and my siblings, iwe dashi ahụ ihe. In other words, ọmụnwa ka ị dashi, maka m nwere onwe m mana ọ maka m ka iji wee mee that thing, and I'll be happy for you. Ị ghọtara ya? So onwe ngozi mma agọzi gị ya, etu a ka ọ dị. So iji na-afụta na aja ị na-achụ obu ihe na nkịtị, no. O nwere aja ọbụla a na-achụ na nkịtị. Ndị aja ọbụla, whatever ọbụla ị chụrụ aja wee nye mmụọ, believe in me, you get it in multiple fold. Mgbe ọbụla ị chụrụ aja wee nye mmụọ, wee nye nature, you get it in multiple fold. There is no way you can receive n'aka ntagide. Example, when you want to plant corn, example, during the farming season, you will corn give out to the Mother Earth. Therefore, Mother Earth will replenish it multiple fold. If you don't know for that one seed, go worker. So when you have in nature, so learn etu ị ga-esi wee na-achụpụrụ ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị aja ka chede mma wee dịrị gị. Nke bụ eziokwu na onye na-emesapụ aka n'ihe adịghị eme ya, maka na ụmụ mmụọ so wee ri ya bụ aja ga-ama ekwe ka ihe mee gị. Ka mma atụ, ọ nwere onye a na-agba amụgwọ m atụ many times na Bible.
na akwụkwọ maka ndị gụrụ akwụkwọ ndị ụka ọbịa. O nwere onye na-akpọ Dọkas, asị na Dọkas wee ọgọ Pita, mana mgbe Dọkas nwụrụ Pita bịara, ndị mmadụ na-egosi Pita so many things ha benefit goro, na-ekwupụta so many things ha benefit goro maka from Dọkas. Wee sị because na ọka nwụpụrụ anwụpụ, the umbilical cord have not been severed, Pita kpọchigha ya nwaanyị n'ọnwụ. So ihe na-achịkọwa bụ mgbe ị na-efesi challenges, kele ụmụ mmụọ na-etestify, oh this guy na-emere anyị nka, this guy na-emere anyị nka, this guy na-emere anyị nka. Ịma ọ na-etu a ka ọ dị n'ebe eze ana nọ, ndị niile na-achụrụ aja dị iche iche na isi ha, etu a ka ụmụ mmụọ ga-esi wee sị na onye a na-achụ aja dị iche iche na ọ kwesịrị ka agọzie. Ka mmadụ ga-atụ, o nwere otu onye one of my ndị nna Abak, ọ pụtara na Sọnde gara aga wee sị m eze ana ọzọ sị m na ya chọrọ ka ya gbuoro mmụọ nji alụ ụlọ anụ, ezumezu mmụọ m anụ, wee sị m na ya chọrọ ka ha gbuoro ya ebu. Wee sị m ego ole ka eji eburu ha ebu, wee gwu ya wee sị ya na ihe mere ụmụ na ebu na anyị na-ebu nọ na wa egbucha ebu na anyị mesara aka bute mmanya ndị mmadụ aṅụ, so na ọ ga-abụ 80,000 naira na ihe anyị ji egbu ebu. Sị na ya chọrọ ka e gbuoro agwụ m ọmụọ anyị na ha ji alụ ọrụ ebu. Wee sị oke sị ya nọ 80,000 naira. The otere aka next morning nweta alert for nyewa 90 something thousand. Ọ sị m na 80,000 na-abụ ka e wee gbuoro ezumezu mmụọ anyị ji alụ ọrụ, maka na ama na onwe efe wee receive. Then mụ nke ọzọ mana ya na-enu m jide nke ahụ asikola ịghọtara ya. Ya bụ ọrụ anyị ga-arụ ya tata bụ Tuesday, tata Monde Oweke, ịghọtara ya. So enyi wee kwuwara gị ihe niile abụ mgbe ahụ anyị ga-ebutekwa ebu na anyị ga-evidokwu ya gọkwa ọfọ, gwakwa mmụọ ezumezu mmụọ anyị na ha so nekwa na onye bịa gburu ụlọ ebu, nekwa na onye bịa mere ụlọ nke a, nekwa na onye bịa mere ụlọ nke a, kewa ha na maka na ekene onye kene so ekene ya isi ha ngwa jewekwa na oru jebe n'Igbo jeenu menu ka chiri mma dịba, mewe na ya ego, nyewe na ya favor, nyewe na ya connection ka o kweru na ọ na-eme, ịghọtara ya. So na mma akpọzi ụmụ mmụọ niile mụ na ha so ha bịa soro rie ya bụ ebu tata aja a chụrụ bode ebe ahụ, ebe nchụaja ahụ anyị na-achụ ya ma aja chụcha aja nwa, those call them lizard, ants and so many and so forth birds will come and feast on the blood. Then egbuchakwa ya bụ ebu, o nwekwara obi na ndị ọzọ a ga-ewetakwa that place, those animastics we could say come and feast on it. Mgbe ha na-eri elu mmadụ takwa na ha enwere obi ma ọba ha ma nọ ihe aja na-ewute Chukwu okike ihe a Ogbuefi Eze-Ana ji wee chụọ aja na biko ya gazie. Then for the other flesh of the ebunu and saraka na mmanya dị na ya, ndị abụzi ndị na-abịa n'Ugochitubelu na temple ịbịa rie ụmụ aṅụọ, ha dịchakwa asị Eze-Ana biko ya gazie. Ihe ọ pụtara bụ na ihe niile Chukwu kere eke na animastics na-esi ya gazie, the spiritual wụ mmadụ na-asị ya gazie. Kedu ihe eme na ọma gazi, ghọtara ya. So ịpụta uru ọ bara ịchụrụ ndị ichie aja. Ụfọdụ nwere ike ọ bụrụ na ọ bụrụ ihe ị ga-achụ n'onwe gị, then ị kwesịrị inwe onye na-achụrụ gị aja ndị a ka oke mata ya. Then nke ọzọ ndị chọrọ ịkwa maka ewu ndị mmiri. Gịnị bụ ndị mmiri a? Kedu ihe a ga-ejikwa ndị mmiri a na-agwa gị ndị nwere obiọma ha enwero part 2, obiọma ha dị too much. Maka ndị na-ekwu ndị a na-agwa ndị na-eme mmadụ odogwu, mee mmadụ eji amadụ, bunye mmadụ elu. Alụtara m mgbe a na-agba m bịa je lụọ ọrụ dị n'ụzọ m, wee gwa ha sị na m chọrọ ịlụ ọrụ dị n'ụzọ m, mana m enwere ego. Ha zitere m ego, ha wetara dị money ọfụchi na ụbọchị m lụziri ọrụ mmiri, onye lụrụ m ọrụ mmiri ụbọchị m lụrụ ọrụ mmiri dada akara aka mbịa nwezie too much money before ụbọchị ahụ nkara sị na ha wetara m ego na mmadụ ya antụri ego bịa, and ozugbo ahụ ego abịakwa ọrụ na o nwere ihe kọntraktị mmadụ sị m ụlọ ọrịa mgbe ha lụọ bụrụ dibịa mmadụ sị nwere je lụọ lụchara ya ọrụ ahụ, onye ọrụ akwụkwọ m ụgwọ n'ezie anya n'aka mfụ na m nwezi too much money wee jekwu onye lụrụ m ọrụ sị ya ngwa dibịa mgbaji ọsọ agwụ na besị ya ngwa ma achọghị ịlụ ọrụ mmiri. Anyị onye lụọ ọrụ mmiri ngo ihe niile dọbụl gota ma ewu ejije mmiri ma nke egburu n'ụlọ chịrị mmadụ
so ndị mmiri bụ ịrụ ọrụ ọfụma, ọ ndị obiọma dị na-ebuli mmadụ elu. Okere ihe ya my problem kịta ewe njewe na mmiri ma ọ kpọkwuo primordial queen si ya na ihe dị aghara imere mme as long as na ihe a dị mkpa. Mana ihe na-eme ndị mmadụ ji asị na ndị mmiri gba ụka, yes, o nwere ndị apịawara azụ. Icheruzie jụrụ ihe arụ ọdị n'ụzọ gị, ọnọdụ gị wee ruo n'ọnọdụ mpịawa azụ. Mgbe a ka ị nwere ike ihe anwa na-enye gị obi aṅụrị karịcha atụ ọnụ ya upside down. Mmiri na mmadụ ọ na-ama aka, ọrụ ime ọnọ mmiri bụ ndụ. Mmiri bụ ndụ. Kedu ihe ndị mmiri nwere? Ndị mmiri nwere ebu nwee mfu. Ịmakwa the elements nọ na water. The salamanders, the mermaids, the water sprites, the elements, and other elemental beings in the water. You don't joke with them, but mara ha ka efu na n'ụzọ mmiri ụzọ ego. Gị na ha makwa n'aka, ịtụkwara ndị na-eme I curse you, I reject you. Nke bụ isiokwu na I curse you, I bind you, I reject you. Adịghị emetụrụ ndị a na-ekwu maka ya. Maka na ndị a na-ekwu maka ya bụ mmụọ ka ha bụ. Ndị nwere ebu nwee mfu. Mara ha mee ka obi dị mma ka chi dị mma dịrị gị. Akụwagoro m ndị mmadụ. Mana ihe na-eme ndị mmadụ ji akpọ ha n'ọnụ bụ na ndị mmadụ na-afụta ha ndị obi ọjọọ. Maka na ndị ụka ji epenti ha black. Ndị ahụ ndị obi ha enwere ube. Nna alụ mmadụ ọlụ ha maka na-ebu ụzọ ese, ha na-ahụ ha na-esatụrụ last. Maka na ama na ha nwere ezigbo obi. Ikwetagha na bidoro ọrụ dị n'ụzọ gị, na-esetụrụ chi gị, na-esetụrụ ndị ichie, na-alụ ọrụ dị n'ụzọ gị, ọnwa ndị amoosu nọ n'ụzọ gị, ike ndị amoosu na-arụ n'agbara. Ndị mmiri ga-enwe ndidi maka na ha bụ ndị obiọma, maka ndị dị ha. Ebe a nwudere Jizọs ndị ụka ọbịa si ya jee pụọ na ọ dị akwụta asị, o wee sị Pita ha jibe na mmiri. Azụ izizi ha ya akụta, ha mepee ya ọnụ na ha ya afụ ego, ha mepee ya ọnụ fụ ego were ego abịa kwụọ taasị. Maka na ndị nwere ego onwe ndị ha na-ama aka. Even human beings feed from the proceed from water, like fishermen and rest of them. Mmiri nwere akụnụba a na-ama ha aka. Majority of the elements, ọtụ ndị mmadụ nkarịrị water elements. Mana ihe na-eme ndị mmadụ eriri nnụ. Yes, gị nwa mma mmadụ na mpa mmadụ. Mgbe ị na-achọ nwa, ịlụtara mmiri dị na be nna gị wee jee yọọ ayịyọ ka enye gị nwa. Oruzie mgbe e nchaziri nwa, mgbe nwa ahụ tolitere, ịlụtakwara nwa anwa jee gbaa mbọ align ọnwa with the water element. Imekwara ya ọ bụrụ mkpụrụ ji na-abụ na ọkụkọ iji wee inyere dibịa rụrụ ọrụ ma ọ bụ kọmọ na-abụ ego na-abụ iwetara ya nye awụzi gratitude. Ihe mere nke a bụ ikene dibịa na o mereghị intercede dịka onye na-agba ụkọ. Mana ịsịkwa na n'ezere ha na ọnwụ na enye gị nwa n'ihi eji ji na ọkụkọ bịa kene ha otu ji na ọkụkọ by foot. Ji na ọkụkọ bụ nke i nyere onye bịara jelu ọrụ ka o wee kene ndị mmiri ya maka idu ụgbada na mmiri. Nwere ihe i nyere ndị mmiri, ihe i nwere the highest na ị ga-enye ha bụ mgbe nwa a tolitere, mee ka eshọ na align na nwa ahụ wute ndị mmiri ya. Ọ bụrụ na ọdada ije na-akpọta ofu ofe ka ọ bịa kpọọ ya isi. Ọ bụrụ na ọdada merie sara ka etu esi eme ka ị kọnekt kwanyere ezumezu mmụọ sienu. Ọ bụrụ ejima ndị akpọrọ ọrụ ya align ya. Ọ bụ nwatakịrị akpọrọ ọrụ align ya ije na-akpọta ofu ofe ka ọ bịa na-eme faya ya enu nwere ọka na nwere ọkụ which cannot even connect anything. Si n'ụzọ dị etu iwe na nwatakịrị a n'iyi. Onye ọbụla na-asị gị dibịa ma ọ bụ onye ọbụla onye ọkpọrọ na-asị ka o separate gị na ndị mmiri eriri rie ma onye na-arụ ọrụ ahụ. Maka na onye a ji mindset ndị ụka, because onye na-asị ga separate ya, ihe ọpụta bụ na onye anwa na-efe ilu na ndị mmiri bụ ndị ọjọọ, wee na-agwazie ka o separate gị na ndị ọjọọ ka i wee dị free. Hi, what abomination! Onye na-eseparate gị na ndị iyi ụwa gị, ndị gị na ha sobi ụwa, ndị ga-akwụdoro gị ga-eme ka ide ude ka ịpụta ihe emezukwa ụwa gị. That ya prophet ya ma ọ bụ ya pastor anwa ma ọ bụ dibịa aha ma ọ bụ eze nwaanyị adụgo eje mmiri na-asụ ka eseparate gị na ndị otu gị. O separate ndị nke
ọ bụrụ na o separetere ha na nwunye na wuti ndị mmiri ọgba macha ụkwụ na mmiri mana o nwere ndị nke intact ọbịa kwọrọ ha bel gwa ndị mmiri na-abịago gwazie gị ka e separate ya gị ikwelu ọ bụrụ na ọ dị mkpa mmadụ separate nwaanyị na o separetụrụ ndị nke ka ọ gbara aka receive common sense ndị mmadụ wee na-eme ụtọ na wee na-echu ụnụ ụfọdụ ofeke ga-echukwu ụnụ n'ụzọ dị iche iche ụfọdụ jee mmiri si na ọfụ ịgwa mmadụ na ihe ịbịara ịrụrụ ya ikpe ile ọma esi a na ịbịara ịrụrụ ya ọrụ mmiri na ịbịara ịkwụ ngọ wanyere ịma na ọ bụrụ ngọ ka ịbịara ịkwụ ụfọdụ ụnụ receive sense gị nwa yes gị nwa onye ọdịnala ọ bụrụ na ị na-eso my video mana today ị nwetabụrụ sense ma na-erigo front and back mmadụ bịa na-agha ego na ọ chọrọ ije kwụ ngọ nwaanyị mmiri ma ọ bụ dị mmiri n'isi gị o wee were ewu ma ọ bụ ọkụkọ ruo ebe anwa gbuchazie ewu anwa wee ọbara ya na mmiri mechaa ọtọ na o mere na mmiri ebe ahụ mechaa ọtọ na anwa buru ewu ma ọ bụ ọkụkọ tii na abịa ọ nara obe osi orie ịma ọ na-eriri front and back eriri gị eri ikwezi n'aka mmadụ jee rụọ ọrụ na mmiri gbuso ọbara na mmiri ọtọ nọ a na-agba mmadụ ụchụ ọnya bata ụfọdụ ya asị na ha je rụcha ọrụ mmiri ọnọdụ ha ka njọ adị eme ya eme ndị mmiri wu ndị na-adị clear ị na-afụ akwa ọcha ha na-eyi ịfụ ndị lọta ndị mmiri na nrụ ịfụ na uwe ọcha no stain the immaculate the queens ị na-afụ stain na ahụ the queens agbọ the mamets mara ndị ha ndị na-amụke ka anyanwụ ụtụtụ ị bịa na-egbuso ọbara gịnị ka ị na-egbu ụdị ya useless blood were ị na-egbu nonsense ọbara ị na-egbu nonsense akụwago m ya ndị mmadụ n'ihu ndị mmiri m na ma ọcha ite mmiri m ụdị ya mụọ ha akwa ọcha tube ha ugo dozie ihe niile mee ya oyiye ife mụọ ha akwa mechi ihe niile ndị dị ya mana ịpụta n'ụtụtụ a ihe nji eme wee tụọ ha nzu na nzu bụ ihe ọma n'aka mana ozu ama mana nwunye tụọ ha edo si ha anya doolu gị wapụrụ ha ọjị wapụchara ha ọjị ụtụtụ ị tụọrọ ha nkwụ ọkụ ka ike wee dị ha na-alụrụ ha ọrụ ha mee ka ị na-apụ ọkụ tata mmeji ọrụ mmiri ngọdochala ha kwadochi ihe mmeji ọrụ mmiri agodoro ha gwa ndị mmiri m na m ejewekwa n'ọgwọ taa ka a na-eji alụ ọrụ mmiri ngọ nwaanyị mmiri anyị na-eji alụ taa biko sokwanụ m ji gbada mmiri sokwanụ m gbagota ngwongwo onye ahụ zuru ezu enyechazie ngwongwo onye ahụ agwazie m ma ndị mmiri onye anwa anyị ji ekpọtu na mmiri wee nye ha wee kpọrọ ha ngwa biko sokwa na anyị gbagotanụ n'ụlọ na anyị na-emesara aka ka anyị gboro unu egburu ka unu so ndị mmiri nke mmiri egburu ka unu na-edu ude ka onye anyị lụrụ na-edu ude ka anyị nwa na-edu ude anyị gbagotazie na jikwa ngwa ndị mmiri si adị m abata akwụkwọ ọrụ mmiri nlụrụ na njekwara ọfụma wee kene ha wee gwazie ha were mụrụzie incense na nna wee jewe na ana outside the open air ebe mana open air ahụ emechazi kwụọ roof ya ebe mkpanụ ndị mmiri na ebe mma na wee na-egburu ha ihe mmee agwazie ha bịazie nụ ka ụra bịa gboro unu ebu igbusi ebu na anwa ịfụ other element other creatures will come and be feasting on the blood si na ebu na ha wepụta mgbe esichakwazi ebu na ahụ the heart of ebu na the liver ewerekwa ya jee ebe a na-enye ndị mmiri other animals will see come and feast on it nwe aṅụrị ewu ine mụnwa na onwe m ewu njiwe gbadara mmiri adịghị egbu ya egbu ihe ị ga-eme ewu idro ọnụọ ya igba ya mmiri etu ọma egwupụtawu that thing bụ ewu ahụ dị na mmiri ahụ for the elements for the fishes in the water anụmanụ niile bi na mmiri ha enwere ubi ma ọba mana okike kere ụwa na-atụ anya na anyị ga-abịa chụọ aja si n'ụzọ dị etu a wee fidi ha mgbe ha fụrụ ewu a ha amanụ aja ka eze ana bịachụ ha ga-asị osebụl ụwa demedalụ ihe mere eze ana ji ebe chụọ aja na mmiri ya gasikwa other elements ma ndị na-afụ anya ị na-afụ fishes anya mana e nwere other beings n'ọdị anyị dị afụ anya ịghọtara ya yes o nwere other beings n'ọdị ya mgbe ha fụrụ ihe eze ana ji wee chụ enwewe aṅụ na eze ana gbadata maka na ama na mma achụ aja data aja ahụ chụrụ ụmụ ihe niile abịa mmiri ị bịa gị nwa onye riri eri gị nwa yes gị nwa na-eduhie ndị mmadụ ụzọ ma gị nwa onye a na-eduhie ụzọ ebe ewuziere ha ọbara wuchizi ọbara enwere na mmiri edo ahụ duzi ori change color for a while mmiri awọsha ya wee kedozi nke i nyere fishes element nọ na mmiri ka ha rie
ị bịa ma ọtọnụ busasị ọbara that place ebe ị na-eme ebe na ọdịveri deti imesizi iburukwa anụ ajerie unu na-emekwa mpụ ọ bụ na ị natara onye lụrụ ọrụ ego agbazie ụchụ ihu ọrụ akpọchie ịchọwazi ihe ị ga-emekasị mgbe ịchọwa ọgwụ gị ga-eji wee gwọta ma ọ chọwa onye ya site onye gbatịrị ihu ọrụ ịmụ na ọgwụ na-enwe onwe gị asụ ji amụ ọrụ ihe ekwe ịchọwa ụfọdụ ndị mmadụ na soshal midia na-esiri na-efole etu a ka esi amụ dibịa ịma ọrụ ihe a na-agba ekwe ma agwụ jee mee ihe ị kwesịrị ime ka onye akụziere gị ọrụ n'eziokwu na ezu asụsụ iche na ihe niile ekụzi na soshal midia bụ eziokwu ịma ọrụ ụfọdụ ihe ekụzi na soshal midia ụfọdụ wee ego ka ha na-atageti ịmara iji maka ịmụ na mmadụ nwe onye ya gwa nke bụ eziokwu o nwere ihe ọ ya akụziri na soshal midia ọ gbuo ya onye nkweghị ifolochi ọfụma maka na ofe iro n'okwuchichara gị etu ahụ echi ma abazinye ya ego ikwelụ ịma ọnụ the more you look the so less you see ya ị na-afụ na soshal midia gị si na soshal midia ma ọrụ niile efolo onye nwa na-efolo onye nwa na-efolo onye nwa etu a ejiga ya enye Amerịka be humble yourself nwee mentor onye ga na-aga edo and soro onye mara ụzọ follow those who know road ifu na onye a na ihe method ọ na-eyuzu na ọ na-akwụ ụgwọ method a na-aba method a na-enwe massive success igwe sobie ihe eso onye gburu isi onye isi ọ na-edo onye isi ihe eso na onye method ọ na-eyuzu na-abalị mmụọ na-anabata ihe na-achị kụwara gị ewu receive sense gị nwe onye a na-alụ ọrụ gị onye a na-alụ ọrụ wee sị jụọ ya ajụjụ ọsọ na ọ ya eje ebe a je gbuo ọbara ndị si anụ osi ike hapụrụ ya ego kama ọ ya eje ka anyị ghara ewu na ejere enyo anyụ zọrọ azọrọ ihe eso onye ya alụ ọrụcha alụ ọrụ aga nụtara ya echefukwana etu esi alụ ọrụ mmiri ọrụ mmiri ewu ngọ na omenala Igbo ọrụ ọbụla arụchalụ nye ewu na ya anyị arụ ya nọ na abụ onye agbata na adị agba nkwụ ugboro na abụ yes enugoro nwaanyị gbaa nkwụ ọ bụrụ na gị na nwunye osewere okwufe n'ezi ihe a ga-edita ọnụrụ ego ime n'ego nwaanyị ewu ahụ egbere ụmụnna nwe nwaanyị bụ ewu egburu ndị ichie o nwere ka esi eke na ụmụnna and ndị ichie amaghị abịa rie ewu n'isi ụzọ amaka 2 times so ewugo ewu a na-ama ọgọdọ ma ọ na-agba nkwụ ụzọ amaka gbuo taa ụzọ amaka ọnụ ụzọ amaka anụ ozi dị si na berie nata akwụchi ya ngọ onye ọzọ ya anụ ya bụso ego ka onye ahụ ga-eme ịghọtara ya maka na ewu ahụ ejighị ewu ahụ si rie etu a ka ọ dịkwa n'ala Igbo anụ ọbụla igocha n'ala Igbo egbuo ya ewu gbuide ewu na ya ndị ichie họpụtara na ndị ichie nọ na ana ha so wee rie ewu gbasara ana na onye na-eto awụzikwa nya nwa ana for that reason ana anwa ya asị asa and ebinye gị iyi na ana ya eburu nwere ihe ọ ya emegide onye ọ na-aṅụrụ iyi megide gị ndị ichie ahụ ọsọ wee ri afight onye agbuo onye ahụ maka na ha bụ witness na ụbọchị dị etu a n'inyere ihe na-enwe transact ya wee were ọbara ewu a wee siluo ya ịghọtara ya so ọnya ka anyị ji enye ha ewu na mmiri wee siluo ọrụ mmiri a anyị alụ ya alụ mgbe na agbo anyị alụ ya nke ugboro na ịkpọzie ndị mmiri onye ahụ na ndị mmiri mụ bịaziri n'ụlọ egbuzie ebu na awụ ka e wee mesara aka the reception a na-eme ụbọchị eji egbacha nkwụ nwaanyị maka na nke a ewu ndị mmadụ ga-eso wee bịa soro rie nwa mmanya ịghọtara ya nwere important things ị ga-emerịrị ka ọrụ wee gaa aga ndị mmiri wu ndị obiọma a na-arụchara ọrụ mmiri ihe ọ pụtara bụ na-ala ibugo gị iburu gị ọgọ iburu nwoke ịnọ ọnụ igoro ihe ọnụ na-eri etu nwoke si awọ n'ọnụ ogorikọsị ụfọdụ ihe jekwu ndị ọga ejesi ndị ọga na-abịa ka nkere ọnụ kere ka unu mere jụcha ese abịa jụọ eke ka nwaanyị mere gịnị ọ na-ebikwa ọfụma enwekwa chalenji ma ọ bụ ihe ọ na-echọrọ ịyọ ha etu a ka ọ dịkwugo nwaanyị ezampụl n'iwu onye Enugu steeti a na-arụ na Anambra steeti anụzie gị ijụna ime na be nna gị onye na ọnọ mgbe ụfọdụ igoro ji ma ọ bụ bred jekwu mmaghị na-esi ka ibe maka unu mere nye ha bred ha wee na-ajụ gị ka maka ọga gị ọ na-ebikọ ọfụma inwe chalenji ị nwere ịgwakọ ha atụnye gị alụ etu a ka ọ dị gị na ndị mmiri gị arụchagodo gị ọrụ mmiri kwesịrị ịnọ ọnọ igoro ihe ọnụ na-eri jekwasị ya nne na-ekenekwa amabịkọ nkene ụnụ nwaanyị mmiri ọ bụ dị mmiri abịakọ nka nkene gị nakwana ihe na-agara m ọfụma na nsị ka bekene ụnụ makwa na ihe a ada agara m ọfụma na nnidiri nka na nnidiri nka na nnidiri nka ịdọrịkwa ihe ọnụ na-eri na mazi ọnụ ụlọ na ha ga-enye gị ihe ọnụ na-eri
ndị mmiri wu ya element. A marina is always a marina. Ihe na n'ọrụ mmiri wu ka align oge dem ka gị na ha dị na mma ka ha na-ewetara gị ihe ọma bụ nke gị. Ịnọkwa igoro ihe ọnụ na-eri ọ bụrụ na ebe ị nọ n'ihe emewu ya mana amaghị anaghị align ịdịgo qualify iji aka gị na mmiri mana for any reason n'ime ejewu ya due to one thing or the other kọntaktị ya dibịa gị ya kwara ihe ọnụ na-eri jekwa je enye ndị mmiri n'afa gị. Ndị mmiri wu ndị obiọma mkpa ihe ndị a na-eme mmadụ ndị na-esi n'ikpe ahịa bunye mmadụ elu the water elements a na-ama aka ịma ọ na-eke gị ọrụ eke na Chukwu okike nọ na throne ya nọọ ndị anjelu nke ya bụ ndị na-afụ na ihe na-achị dị mma na-adị ịmara onye isi ala na Abuja o yes mana mgbe ị metara sinetọ meta ndị ministers meta gọvanọ ụzọ agha etere ete n'ụzọ be gị esebabe nna yes gụwada agụmokwu gụwada eneme anya etele ụzọ etinye ụzọ be gị na bọjetị eme ya approve alụ ụzọ garabe gị mana ọ bụrụ na esi na gị na ya senator representing ya constituency si na senatorial zone na-agba wọl gị na ya house of representative member na-agba wọl gị na ya gọvanọ na-agba wọl gị na ya kọmishọna na-agba wọl gị na ya kansịlọ na-agba wọl nwanne ka onye ga-eto ụzọ awachidabeghị wee gaa ịmara mana mgbe gị na ndị a dị mma ọha bụ the representative of the government. Etu a ka ọ dị n'ọrụ mmụọ o nwere ndị bụ representative of Chukwu okike nke pụrụ ime ihe niile ndị anjel nke Chukwu gị na ha dị na mmadụ elements they recommend you they mark ya ugboro ha gwa ha na-egbu kọntraktọ kwesịrị ntụkwasị obi ihe ọma na-eme ọla ị na-ara na-akwụ ụgwọ ihe na-achọ ịgwa gị egwu align yourself with their entities of powers ka Chidimma wee dịrị gị hapụ ọgwụ ama enyere gị aka ọgwụ nwa mgbe nta ọgwụ nwa mgbe nta ndị ihe ị ga-etufu karịrị na ọka mma align with them ọ bụrụkwa ọgwụ ọdịnala abụrụ ọgwụ align yourself with them na-achụpụrụ ha aja gradually ihe dị mkpa bụ na ikwere kwesị ike ụzọ niile anwa kechiri ekechi n'ebe ị nọ atọghị Chidimma dị abụkwa m onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Inwe ajụjụ na ihe a nkụzi taa maọbụ ihe ndị nkụzi gboo maọbụ ihe ọnwa na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo sendere m meseji a ga-emenyere gị aka. Ị bụrụkwa onye nwere kọl ọ bụrụ na n'ihi nọ nso n'ala Igbo bịa na Ugochi tubelu na temple ka nyere gị aka. Ọtụtụ ndị niile nzugoro n'ọlụ a that all doing fine. Ịchọ ka akpọrọ ngafe ha check them out that all doing fine and no ụmụ ọtọ na ngụrụ they will not do it because they are properly mentored. Inwe ozi sendere m 0805 7837672 Eze-Ana Ugochi tubelu Oraifite Ogbuefi nọmba WhatsApp nọmba sendere m meseji agaziere gị ọfọ.